Una anụkwọrọ nke na-eme n'Imo steeti. Hey! Ndị be anyị bịakwanu na-ediscover kwọrọnụ ebe a na-egbu mmadụ nke bụ na fa bịa dee n'ihu ya na ebe a bụ ebe a na-echekwaba ndị nwụrụ anwụ. Ọ bụrụkwa na ndị nwụrụ anwụ ka a na-echekwaba, okwu ebe fa na-egburisi anụ mmadụ na-ele were ọbara fa wee na-agodoro alụsị. Ife afụ kwọrọ n'ime ebe a karịrị akarị, ma oke ite ebe a na-egbonye ọbara mmadụ. Nya unu fu ebe odo nwekwa ife gosiri na ebe a bụ mmọchụwa ebe a na-echekwaba ndị nwụrụ anwụ. Nya ma alụsị ma oke ite unu fu ka ozu ndị mmadụ si gasalụ ma mma ma ọgụ eji egburisi ma etinye nwunye n'ihu akwụkwọ maka ndị nwe ihu akwụkwọ ọbara ebe niile. Ụmụ ebe nwanne dị ka ebe a na-eme mposi ife julu ebe ahụ ka nkụ ma oke ite ma gwogbo tigbo. Nya oduka ebe nya mụna masị na ebe dibịa bi ka mmasị na ebe a na-egburisi mmadụ na-ele ka mmasị na nwere alụsị dị ebe ahụ a na-egbu egburisi ya enye ọbara ya werezie nke fọrọ mee ife sọrọfa amakwọrọ m ifefa ji ebe eme na-akọwa na ife anụnwa na-eme n'ugwu ụdị Coated Hospital Mortuary nke dị na Ngor okpala n'ebe kwesịrị ka e wee na-echekwaba ozu fa welizie ya bụrụ ebe a na-egbukasị anụ ahụ ndị mmadụ. Na ndị uwe ojii nwetara infọmeshọn na-enwere ebe ekwesịrị ide echekwaba ozu kama na amaghị ife eji ebe ahụ eme andị na nya bụ ebe na-elejista akwana ya na gọọmenti. Ndị uwe ojii wee bịa ebe a maka ndị uwe ojii bịara ebe a na onye nwe ebe a gbafeji ọsọ na-ejidekwa ya maka ọ bụ na-ejidere onye nwe ebe a nụnwa ọ kọọla anyị ife ọ na-eme ebe a. Ozu ụfọdụ dị ebe ahụ ozu akpọcha na nkụ nwelọdị ife gosiri na ebe a bụ ebe a na-echekwaba ndị nwụrụ anwụ maka na enweghịkwana ife dị ka akpati ozu nya igbe ozu eji etinye mmadụ maka na ụnụ mana ululu ebe a na-echekwaba ndị nwụrụ anwụ na ụnụ ya afụgasị igbe ozu ndị mmadụ bute kafa wee burukwanụ ndị nkefa mana ihe afụ ụdị ife anụ nwe ebe a soso ozu ndị mmadụ kposa n'ala ma ndị ebe ka pụchagolo ahụfa famụ ifefa ji eme amam ifefa ji ozu ndị mmadụ eme nke bụkwa eziokwu ka nna akọrọ ụnụ. Ozu ekpopụtara ebe a ru 100 n'Imo steeti kwa ka nke anụnwa na-eme. Hey! Ọ gịnị ka anyị akpọ nke a bikonu? Ndị ajọ mmadụ karịzikwa ọnụ n'ụwa ahụ. Ndị be anyị chukwu ekwekwana unu na ndị Ogun steeti na-achọkwa ebo 5 and 6 tụfịa ka hapụ unu ka unu gekwa n'ife ndị uwe ojii kọwara maka a na-akọwa na ebe a na-esi ezigbote isi. Hey! Alụ na-eme. Sir, may we know while you are here this afternoon, what's the purpose of your coming to this place? Okay, good afternoon, members of the press. We received an intelligence report that unregistered mortuary is being discovered in this vicinity. His Excellency delegated the Commissioner for Health, the local government chairperson of Ngor, okpala. Myself, I came to represent the Inspector General of Police. We visited this place. We saw scattered corpses, much corpses in this environment. What we have seen, the corpses that we discovered are more than 100. And the owner of the mortuary is on the run. We sent for him, he refused to come. And severally, we mounted surveillance, whether we'll be able to get him, he's on the run. And by the information we gathered, they use this place in dumping the corpses of what they call organs harvest. Organs harvest. And we are appealing on members of the public, whoever that have corpse here, to come forward, because His Excellency wants to unveil who and who are running this unauthorized mortuary. Because it's been in existence, it's now that we discover it, and by His grace, we arrest the suspects, and he's going to face the full wrath of the law. Thank you. But are you by this as declaring him wanted? We have already declared him wanted. He's on the road. We do not see anybody here. And this health hazard. And by His grace, the Commissioner of Health is here, the pathologist here. We may soon make a mass burial. Okay. Because it's constituting health hazard of this village. So why you do that? Are you going to seal up this environment? I think the Excellency want to even destroy the whole facility after obtaining legal order. Okay, let's speak to the Commissioner for Health. Good afternoon, members of the press. We came here today, and I'm here. My name is Dr. Chioma Egu.
the Commissioner for Health, Imo State, and I'm here on the instance of His Excellency, the Executive Governor of Imo State, to come and inspect a facility that the police has reported, to be of suspicious activities, said to be a mortuary. We have checked our records and we've not seen this place registered or any up-to-date registration of this facility in Ministry of Health. So we've come here to inspect and we found a lot of hundreds of dead bodies, decomposed, not taken care of. There's nothing to show that this place is a mortuary. There's nothing happening here, or even if you look at the corpses, there's nothing to show that there's any way they were trying to preserve them. So we are declaring this place a place of public health concern. It is hazardous to the environment, and we advise when we get back, we'll sit down and then we'll put down our reports and then we'll advise His Excellency. Thank you. Let's talk with the pathologist. Let's talk with him. Is that the pathologist? Yes. Can you tell us from the professional point of view, what did you observe here? What did you observe? What are your observations? Yeah, good afternoon, members of the press. Introduce yourself to the press. I'm Dr. Baja of the Imo State Specialist Hospital, Oweri. I'm here on the instance of the Commissioner who invited me to come and ascertain the state of preservation of the corpses here in this so-called morgue. I also came on the instance of the Honorable Commissioner for Police. Incidentally, I was so astonished when I got here because the level of preservation, there's no level of preservation of the corpses. They are in total state of unfair preservation, and most of the bodies are mutilated and in a very terrible state of preservation. So, and even the environment does not depict an environment where bodies should be kept, because they are in very big state of disrepair. The building is dilapidated, the bodies are terribly preserved, and the environment is terribly insecure. If you come around, there are exit and entrance routes which does not depict a good mortuary setting. So I will advise the Honorable Commissioner